Igbo be we can Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwenu. Ọchịchị enweta n'iru ezigbo YOPOUGON na ndị echichi YOPOUGON. Ọyọ mana ị na-anya efu na taịm agabago ihe niile a na-emezi na-adazikwa akwa maka mmiri. Mana ofi na-achịkwa nwanne anyị nwoke ebute sịrị n'ebe ọchị enwetara. Mana ọzọ ụzọ nnukwu nwa ọsọ oke nwa ka ọ na-agbachi nke mmiri ego ya na-esi nwaanyị ike n'oke nwa ya o jidesie ya ike na ọ ya bara ndị Biafra bara ndị Igbo niile obi were ekwu na ekpere niile ekpere n'ọchị na ọfọ ga-eso ibi ya were na-achịkwa oge abịa Downloading ENEMOR na YOPOUGON and ABIDJAN YOPOUGON. No, download. Because chairman never that up protocol observed. Now, ENEMOR is not the only technology. Chairman see other states meeting, and the family needs to meet on how long. We don't know how long.